DJ you don't wanna fuck with. Is your boy DJ S Shine Best International. Blazing the steel. Bring the heat. Yeah. Kenele mu
Muni na mo kenele ba o. Igba. Ya de na na wego mo na ya na mo kenele lo. Unu ya lu monde. Endo nu ya lu chinu nu ya batego. Unu ya di ne. Wow. Ijala. Emase kwa mu kaladi ma kwa mo nye mu gogo abu megu ulaga. Kenale mu di boni nende na wegu monaya. Ana prosi tati ni nende na wegu remi mo menugu. Jala. Ito baby hetiegu kodi samsam. Ito baby hetiegu kodi newu. Ito baby raisi no yana luegu. Tala. Ekwa lulu baby raisi kwa gane weroki mo. Ima di mana di nene ego na di nimia. Baby raisi no nemo mo newu. Talo. Ego, ego mabuje. Some people can eche. Bajezie na bedi bie. Baluzie na bedi bie. Agbosi okite fa palego. Ego mabuje. Aye yo gogo. Ego mabuje. Aye yo gogo. Ego mabuje. Ogwego. Ego mabuje. Ogwego. Ego mabuje. Okite nyane wu. Ego mabuje. Okite apapala. Ego mabuje. Ogwego, ogwego, okite nyane ewu, mwami gebu konwe. Some no one walk, but they want chop. They no one hustle, but they want bubble. They want some sharp money, wiki money. Some no one walk, but they want chop. They no one hustle, but they want bubble. They want some sharp money, wiki money. Just because say you want hammer, pipe and stop some American dollar. That's why you want to commit murder. My brother, remember law of karma. Them said what big man can do, small boy go fit do am. Whatever big woman can do, small girl go fit do am. Unuwetila kabanye n'ogwu, che na mbada ga-akwụ ụgwọ. Malụ na ibulu chi gị ụzọ n'elu ụwa, gbagbuo onwe gị n'ọsọ, maka ịchụba ego nwa n'ike. Oyimiga na n'ike, o ji nwayọ ada alụ arụ. Inwe ndidi nweta ife dị mma o.
ka na-eche abajezie na be dibịa alụzie na be dibịa agbọsi oke ite fa akpala ego mmabute na ụfọdụ ka na-eche abajezie na be dibịa alụzie na be dibịa agbọsi oke ite fa akpala ego mmabute ihe okoko ihe okoko ọgwụ ego oke ite ya na-ewu oke ị ga-agbakwala ọgwụ ego na-ada n'elu oke ite ya na-ewu nwa m ị ga-egbukọ onwe ya ego mmabụ n'enunu ndị Igbo be anyị ndị Igbo be anyị na-achụ nnekwu ego anyị na-agba nnekwu mbọ ife ji malụ ndị Igbo na-agba ogbo Igbo dị hard working bọyị anyị gbalị gbogbo anyị adagbazi bọyị nka na ụzụ anyị kpụrụ gbogbo anyị adabụzi nka na ụzụ azụmahịa eji wee malụ ndị Igbo mmadụ na-eka na-azụ akwụkwọ anyị na-agụ na gbogbo anyị ada-ejezi akwụkwọ amamihe Chukwu nyelu ndị Igbo ka anyị ji emezi mpụ asị na mgbada ga-akwụ ụgwọ na mgbada ga-akwụ ụgwọ ọlụ ugbo anyị na-alụ n'obodo anyị mmadụ na-eka na-alụwo ọlụ aka anyị na-alụ n'obodo anyị mmadụ na-eka na-alụwe anyị na-agwọzi oke ite ndị Igbo na-agwọzi oke ite ụfọdụ dibịa emega alụ ụfọdụ dibịa emego mpụ ịma na mekaniki ekwero ka amalụ ndị bụ ndị ala tupu akwọbala ego ka ite nwa okorobịa enwekwela ibe ị na-alụwo tupu akwọbala ego ka ite nwa agbọghọbịa enwekwela ibe ị na-alụwo ife bụ ọgwụ ego kedu ife bụ ọgwụ ego ifugo onye na-agba mbọ ya bụ onye ka Chukwu nna na-agọzi alụọ na nwerie na ndo ọsọfịa ga-atọ ọka ilue n'obodo oyibo ndị be anyị juru eju ndị be anyị bala ụba na prison yard ụfọdụ ndị nwụrụ anwụ ụfọdụ ka aka ga-egbu wee jụba kedu ive butele ive ma ọ bụrụ na oke ọchịchọ o wee bụrụ na anya ukwu ebe anyị na-achụ ego some people ka na-eche ajezie na be dibịa alụzie na be dibịa agbọsi oke ite fa akpala ego ihe okoko ọgwụ ego oke ite ya na-ewu oke ị ga-agbakwala ọgwụ ego na-ada n'elu oke ite ya na-ewu nwa m ị ga-egbukwa onwe ya ego mmabụ ụfọdụ ndị be anyị na-azụ afọ iwu baje na be dibịa dibịa chilafa wana ọkabọbala tule osi onye bụ onye agaba n'ụzọ gara aga osi onye bụ onye agaba oke ite nọ n'ọnụ obulafịa pụọ n'ụzọ aka gbala onye ọbụ siebe ahụ jebe nga siebe ahụ nabida ụfọdụ ndị be anyị na-azụ afọ ike balue na be pastọ sụba abrakadabra sụba sheri mama uri mama sụbe nje Michael sụbe nje Gabriel sonya bụ onye agaba n'ụzọ gara aga sonya bụ onye agaba na ndị nsọ nọ n'ọlụ onye bụ pụọ n'ụzọ aka gbala onye ọbụ usiebe ahụ jebe nga usiebe ahụ nabida
na ọkabọbala tule je gwọba liva ọgwụ je sube livat gwọba liva ọdeshi ọsịva na oke ite nọ n'ọlụ ọkanyefe ọgwụ na ruo ejechila ụfọdụ kenugwu hapụla egbe pụọ n'ilo ofu ọnụ egbe onye afọ anwụrụ one bullet onye afọ etido wee bụrụ ka o si jee some people ka na-eche bajezie na be dibia alụzie na be dibia agbọsi oke ite fapala ego ihe okoko ihe okoko ọgwụ ego oke ite nya na-egwu oke ị ga-agbapala ọgwụ ego oke ite nya na-egwu oke ị ga-agbapala ego mmabụ ụmụ agbọbịa n'ime ụlọ na-aba anyị o mmadụ ejerozi akwụkwọ a na-agbashawo si n'ọbụ runs girls fọda si n'ọbụ hookup ewewelife na-elekwa ọgwụ ifugo kenu si adịghị o ọ bụrụ ka nwa si na ụfọdụ ụmụ okolobịa ndị a na-agba oke ite abụzi onye na-agba mbọ ọ dịka ọ na-akpali amụ abụzi onye na-agba abọghị ọ dịka ọ na-egwuli egwu abụzi onye na-amụ ọlụ aka ọ dịka ọ na-akpali amụ abụzi onye na-agba mbọ lejiti ọ dịka ọ na-egwuli egwu Askamo onye agha ogbuka agba eliegeligogo adenyepọche Prime Minister upon this one some people can eche bajezie na be dibia alụzie na be dibia agbọsi oke ite fapala ego ihe okoko ọgwụ ego oke ite nya na-egwu oke ị ga-agbapala ọgwụ ego na-ada n'elu oke ite nya na-egwu nwa m ị ga-egbukwa onwe ife meleme ka nji bịa okwu meleme ka nji bịa bụ na agbara ụzọ were mgba odeiti ngwa ngwa nwanne ife meleme okirikiri ka na-agba ụkwụ ose adari ihe nụ ọjị na-ekwula onwe ya adakụ ya gụọ nwanne ife meleme ọ bụrụ go onye atụrụ ugo ọlịla ọjị ịkpa anya nkụ ọjị boko osisi na ndị Igbo adịghị ya gbada nwanne ife meleme leki gwa m okwu ijoku mobele dukwu ube ụtụ mmiri na-anụ ụda na-ana katabi ọtọ bembem mana irigo ụtụ ghọlụ ụtụnụ ifulugoto si atọ nwanne ife meleme malive ndị na-asọ nsọ lụba emelive na na-asọ nsọ maka emelive na na-asọ nsọ a na-etigbu onye ọgbọ nwanne
oive meleme ori adịlọ ma ndụ onye ori ya na-etela aka nwanne izụlọ ori na-eje ọmụgide nso nso nwanne oive meleme ekwekwa na nwaanyị nkwa ọnụnụ ebe makwa imenụ ya nụ maka ọ bụ na ọgọ ọlụgọ ụfọ oge emekwa emeghe nwanne oive meleme ime na ndị ọzọ na-eme ị ga-etinye onwe gị na nsogbu anụ soro enwe ọ ga-anwa chukwu nwanne oive meleme anụ karịa na alụsị ọ dị nwa ogbenye ka anya bụrụ osu ibulu dibịa oke ego ọ da-agba afa mmụọ nwanne oive meleme ratata ratatatata go ratata ratatatata go ratata ratatatata go uchi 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 nwata bụ ọgụ egbolegbo ọ na-aba nwata bụ ọgụ egbolegbo si ya ọgụ bụ iro nwanne oive meleme emebe amala odogwu odogwu pụrụ n'ọnụ omume ka na-eme ọgaranya adazi aza na ọgwanne oive meleme ogbuleze nyere ụmụnne ya kedu ndị ga-eduzi ya ogbu ebi a na-esi n'ụlọ dịba mma mgbe kwụba niile ọgwanne oive meleme ime mma oni nọ n'okwu ime njọ oni nọ n'okwu ife ifuru mene n'ụwa donasi ama na ọgwanne oive meleme enyi m atụzi n'ụjọ utilo n'ovive ga-egbu nwoke ọnwụ bụ ụgwọ onye ọbụla ga-akwụ akwụ nwanne oive meleme eti anya ọma eje ụka ekpere eti anya ọma eje ụka ekpere egwere ụga iri isi ike ụgbalụ ka mmadụ nwanne oive meleme ije na ka onye na-afụ ọfụ ọ ga-agbalili gị ofufe bụ na onwere ife ọgwara asị na ọgbara ife ọ na-eme nwanne oive meleme ma o nwere ife ọfụ ma o nwere ọ ga-agbalili gị ofufe mana ịma dibịa ezigbo ọlụ ada agbala onye ori aka ọgwanne oive meleme gesi agba chukwu okwu bụ n'ekpele gesi ayiyi ife bụ n'ekpele sekula na akpọ ya ọ ga-aza ya nwanne oive meleme ọsọ n'igwe ha na-agba ọsọ n'igwe ha na-ekwu okwu ya blọk onye ọbụla na-eje ụka m ga-ejeje n'igwe ọgwanne oive meleme ọgwala gị nwe obeledu leki ọmọ obeledu odonjo leki mo obeledu ichoku ọmọ obeledu eyi leki mo obeledu okwu onye obeledu leki mo obeledu ọkwa mụ na ebe na ọgbọ anya mma leki mo obeledu. Is your boy DJ S Shine Best International? Yeah. ususi nye ntị abalị aga ma n'ụmụ wee kwere ya ka o zuru ike o nwere ife dị n'ime ite eji agba ihe ọkụ nwanne oive meleme ị na-eme ife ọjọọ n'obodo ị na-enye nsi n'aja tee na ndị obodo amarọ obodo nwanne na-enye ọgwanne oive meleme
ọkwa maka dị iji ego ije meli n'ịmụ nganga bụrụkwa onye ọ dịrị njọ tata ka ọ na-adịrị nje jọ nwanne ọife mere eme onye na-enwere ego tata onye owu ite na-eme ibe nwere ike apụta chi niile onye abụrụ udogwu nwanne ọife mere eme enwelu ndị kpala ego ma tata ụva na yosi nye ya ejikwa n'uwe mọnụ ụwa bụ jonjolo ka ọgwanne ọife mere eme agbọghọra bivi na-ekwu itinye okwinye okwe nwoke ka nọga anọghị onye agbọsọ ya gba ọgwanne ọife mere eme iri ego nwoke ịgba ọsọ ka ya ma itise dịchake ekpuchi ọnụ ụtọ ụsa dịka ọda afụfụ ọgwanne ọife mere eme alọbịa bụkwa maka niile weta ego agbọghọ chọba dị yo ọyaba nwoke aka ọgwanne ọife mere eme otego nna ya agadi nwa anyị ya obiko pikete na-enata maka ọnwa nwata na-ata ata nwa nwanyị ọgwanne ọife mere eme ratata ratatatata go ratata ratatatata go ratata ratatatata go ọkọ nwoke na-aga manya na-agbazi nwoke okwu ka ọnya nọrọ ya nwoke nwanyị na-enye nne ọ nọ n'ọgụ ma ọgwanne ọife mere eme isi bụ ka na ga-eri ọsọkwa gị onwe nnukwu ego ọsọ owu na-eme gị ibe ọnwa dajụ eze ọgwanne ọife mere eme ka iwe bụlọ kasị akasị ineme ife asịsị eme na-eme chefuzie na ife nke ụwa gbanaba agharị na ọgwanne ọife mere eme a na-iji egbu mmadụ a na-ahụ iji eme alụ anaghị wee bi ụwa ọ ga-adịkwa iwe na ọgwanne ọife mere eme ife afime dị iwu biga emekwa n'ali ya gbanye maka osisi ejikpe esu si esu ana ọgwanne ọife mere eme ị ga na-asụrụ nwaanyị oyibo nwoke m ikpedebere ego maka ọ bụ na ịkpata ego ya satụba ga-atọgwanne ọife mere eme enye gị ife mee enye ọfụma ọ ga-agbọzọ pụta echi onye achọbakwa gị ọgwanne ife mere eme no do many things at a time brother focus on one thing onye jakwa na abọ n'aka amara oke na nwunye ọgwanne ife mere eme ịgbata ego nwanne m onye ọbụla abụla onye gị ma mgbe ị ga-eji ma onye gị ohuza ga-asa ọgwanne ife mere eme a na-eri a na-aṅụ a na-atahụ a na-agụ ma erizi ego nwoke ori ya gwuo ogwu ọgwanne ife mere eme anụ isi dị mma adaeji aga ọgọ ọba amụma se nwanne tụba na-egwu igwe ọgwanne
chipụta be gị n'ezi be ndị mmadụ amụba gị amụ werekwa ezinụlọ ọbụla nsogbu adịrọ n'ime ọnwanne ife meleme onye zuru ịgba n'ori ọ ga-eti ya ebe ada nọ n'iru nwanyị aka akụkọ mmọnwụ ọnwanne ife meleme nwanyị na-echekwa gwam ị na-emekwa nya bam ma ọ na-agbasi egwu nwa ọ ga-alakwa n'ukwu ọkwanne ife meleme agwọ n'olu mbe obi resi na agwọ n'olu mbe agwọ nwa baja agwọ nwanne ife meleme yogoyo anya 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 yogoyo Igbo ji molodogwu nwanyị ụmụ mgboko arụwo n'ụmụ enifu n'ikporo nwagịnị ka ebe ọ na-agba egwu dị n'ọgba egwudogwu n'igbuwe mgboko ya ọma ikirike takwa na-agba ya egwu ebe ọ na-agba ya egwu Emeka nwagịnị ka mgbamonye obodo ikirike takwa na-agba ya egwu Emeka nwagịnị ka mgbamonye obodo nne mụrụ Emeka arọ 1987 mgbabụ ka mụrụ mgbe ya udewu nwagịnị ka mmanwụ na-ebi obodo igwe mokere amụrụ mụlụ ogbe ya otolu mgbagbe ya na-eto Emeka nwagịnị ka mmanwụ na-eli ya ebe ọ na-agba ya hụ wamachebido akwụkwọ n'imirite ọgwụ arịa gwalementere ite wee bido sekọndịrị bụ ebe ọ na-agba ya hụ wewemokụlagabo igbuwe mokoyọma ikirike tagba na-agba ya hụ ebe ọ na-agba ya hụ Emeka nwagịnị ka mgbamonye obodo ọhọlime bụ na-agba ya hụ ebe ọ na-agba ya hụ Emeka nwagịnị ka mgbamonye obodo n'arọ 2001 Emeka wee biri Never Medugiri na be Simon Okenwo n'onyegere oyiri akwụla n'ume ekene gị oyimo Simon n'ugwu mmanwụ egbe Simon Okenwo nwanne keme ekeneli gị ọbụlụdowo na mmanwụ Emeka wo nata Medugiri yenyara na nwoneta si ebe ahụ oyiri nwenawa Lagos jekwe ebe ige igba ijebo ijara Emeka Richard ye nata Lagos wedi na Lagos wee bido akwụkwọ ọgụsị akwụkwọ ya bụ sekọndịrị ọfụma n'arọ 2004
Emeka wee mebe agwụgwụ ya ka ọ nawa obodo oyibo olubodo gụ ji mesi akwụkwọ wee nyiri nnaba obodo oyibo ọ dịrị nnaba Amerịka ọ nalị na New Jersey ibe mami ya bi gbogbo nna nebuko narịga akụ ọba Egba na-agba ya nwụọ Emeka nwa gịnị ka nwa m onye obodo Igbo Egba na-agba ya nwụọ Egba na-agba ya nwụọ Emeka nwa gịnị ka nwa m onye obodo Igbo Mbosi Emeka nọ n'ime ite ana m akọlụ unu mgbe mami anya ji wee yiri nwe n'aba obodo oyibo ya gwa Emeka dị nwe obele maka chi ewetujeli ya were nwoke dịbe mma n'ujo na-ekelere ya ọgwa n'ime rozula Emeka si ide Emeka ọbịa n'uche ụtọ na ime ụlọ ujelu maka ụgbabe mama Chinedu kekwa gị ka o ji mee o meli na Emeka onye lụzoro mmami ya obere mbọsị Emeka nọ n'ime ite ibe ji mele Emeka oge Emeka nwere nwa m Egba na-agba ya nwụọ Egba na-agba ya nwụọ Emeka nwa gịnị ka nwa m onye obodo Igbo ahịa ahụ Egba na-agba ya nwụọ Egba na-agba ya nwụọ Emeka nwa gịnị ka nwa m onye obodo Igbo Igba Emeka wụ n'ebe obodo oyibo chekwudo mmami ya malenọka n'igwe Igbo nugo udo mụ na ndị bụ nwanne ime mamala ebie na anụ Igbo nugo n'igwe onye ọma ibe mmami ya na-edu ya n'ama ụmụ nwanne ibuli ịnọwe ya ewu Igbo nugo ịnọwe ya Igbo nugo udo nwanne m mama Emeka asị m onye ibe ọma ya emere ego n'alụ ọ nọwo n'Amerịka ọgwụ ọrụ niile Igbo n'obodo nwanne m onye ọma ebe ọ na-alụ ọrịa n'ime ụlọ ọgwụ hospital na-emeta anya ọfụma ọ mụrụ ụmụnna bụ onye na Emeka ndị obodo debe ihe ka mmụọ ya atọrọ gị mara o wee mụta titi anaghị ifeomaremi Jamal Amerịka nwabụ o mechie mụta Cindy Chiomaremi bacha nọ na Amerịka gbalịa Ifeoma nọ na yunivasiti n'ime Amerịka na Nnebuko na-agwa akwụkwọ ya Chioma nọ na kọleji n'ime Amerịka Nnebuko na-ebili ndụ ibe mela Emeka o ji zaba Egba na-agba ya nwụọ ngwa gị ka o jiri mee ka Emeka na-etolite ị na-enye ataki karịa ndị ilo na-asị akarịa ndị achị okwu akarịa si na Emeka ya na-anaghị nwa m Egba na-agba ya nwụọ Egba na-agba ya nwụọ Emeka nwa gịnị ka nwa m onye obodo Igbo nwa m Egba na-agba ya nwụọ Egba na-agba ya nwụọ Emeka nwa gịnị ka nwa m onye obodo Igbo o wee bido yunivasiti n'ime Amerịka Nnebuko jiri bido akwụkwọ kwụsị akwụkwọ pụta grajueti ya
gọvanọ wọkpọ ya sena nwa mụrụ ya onye lie honor of roll ma honor roll ivo nọgọwa na meke nọsi nwanne ma mgbe nọ ji wee kwụsị akwụkwọ si n'ụlọ akwụkwọ pụta n'ụlọ ọgụ ka meke na nọ ivo nna nugiele ọkpụkpụ na ahwala n'ọsọ mbọnụ nye ka meke na alụọ nye bụ ọlụ meke gidigido ịma ịchọ nya sọjiri onye emelụ gị a ịchọ ka lụra n'ime emeke alụọ ihe na-emeba na-eme ya uwe ọma emeke nụlụ nwanyị nụta rejoice akwụgo gịnị ka nwama rejoice ya onu mekele gị n'iso na mmanwụ Igba nwa m nwe gbanagba ya ụwa ahịa gbanagba ya ụwa kedụ m nwe izizi gị abụnwalobe na ọnọdụwe oyigbo meke ndị ya kedụ m ndị be gị n'ime tivana mekelewo emeke niile goke ejeke nọghịmọ nweke tidogbe ịmarọgwe anụmọdụ wawa bekee anụmọdụ wawa bekee jọde n'uju nwere gbawa ịdị nwoke na dio kejeke nọ n'igbo kegwa ọchịagha Paris Italiano ọlọ́dọ̀ ike ìmọ̀wé ìyànà ọ̀rùnmá ọ̀pọ̀lọpọ̀ jẹ́rọ president yẹ ayé ọlọ́dọ̀ ni àtìyẹyẹ bí ẹnẹ́mọ̀ kẹjẹkẹ náà dẹnu jù á mọ́ bí Chinedu alụmọkụ magbara n'ime ndị ke nna gboo ìmọ̀wé mmanwụ Chinedu na-ekelere enwere ime chọọchị nwoke esoghị m kpọlụmi ọmọgọ na ugwuta mụndagụ nwanne m agụjọ esoghị m ekenere gị o nwere ugo jiri nchọwa ndị otumodi nnewuta mgbawa ndị igbamoja gwara ebe ọ na-agba ya egbodo okwesịghị tọtawa n'ime obodo oyibo ebeghị akpọlụ Chinedu agịdị gbajere ego mma ụmụnne emenu igirigete gba na-agba ya ụwa ahịa ọrụ egbo na-agba ya uwe Igba anọzọzọzọ onye Chinyeleze abụlele agịdị gbanyere ego osisi m kene ofu onye bido odogwu ụgwọ mmasị obodo ezigbo mmadụ nna erekenere ogo onye n'izuge osisi m kene dede na-ewelu m degoro wenu m ekene gị star in Texas odogwu na USA kene mama gị nne m ịgbanugo nkwe ụmụ nwere ibulu ude mma ịnọbụ ya lote n'ọgbara gị mụrụ ya
na gbanya ndị maleriga ndị malụ gị nne anezi nwaya ịtaghị ka nna go ịtaghị obi igoro Ikechukwu lololo bụ mmanwụ odesigbo lololo bụ mmanwụ arụ nwoke bụ mmanwụ ijele ana m agba oyimo lololo ya odesigbo lololo agụnove debili adịzoe unu lodowe bụ nwoke unu gaziri ike ijele agụnove debili adịzo unu lodo na-eme ọgbana unu gaziri ya ịmara onye dị n'olochi ịnabanye ubele igirigi ọbala mmanwụ ka ijela ya nwa m nwa gba na-agba ya nwụọ ebe ọ na-agba ya nwụọ ameja nwa dị n'ịta gwa m onye obodo Igbo ebe ọ na-agba ya nwụọ ameja nwa dị n'ịta gwa m onye obodo Igbo ego amala senise gbagagba entertainment kagbanyagba tie de ice na-emeri ibe nne na-ebelu na-emeri ibe nne na-ebelu na-emeri ibe nne na-ebelu Marịba na-eme n'obodo ọ na-enyere olu ndị ibe n'aka maka na ọ bụ onye agba na ozibụlụ si weje n'aja bụrụ onye si a na-eke na nsi maka na ọ bụ onye agba na jiwakwa mmadụ mụrụ ya ọ batasi na-agba abata ọ batasi na-agụ ngwa anatago jiwakwa mmadụ mụrụ ya Ibro John Bosco, Amara Kuba, Amaja resort to Amala. It's all yours again, Amara Mas, Amaja resort to Amala. Moro and Legudo, Can I ban the enable? Can I ban the enable? Hey, you got it. Ije n'okwesịrị onye m onye ọ ga-adịle mmeju onye m onye ọ ga-adịle njọ ụmụ na-emechi ebuke eziokwu echi dị ime jila nwa mmadụ nwa mmụọ udoriri ya ọdịnala obodo n'olu oge ọ na-elu oyi n'olu ogo mgbe ndị eme mma obodo ọgbọ na-egwu na-ata ma rụrụ obodo ọgbọ na-egwu na-agba ma ọgịrịga n'ọgbọ na-egwu na-ata ma arụ bila nwa onye nteje abụọ nwa ọgbaga agba abụọ isi abịa nwa mmadụ ịba ga-eme n'obodo nwa ahụ nọ n'ụgbọ ya mere ibe nne na-ebelu onye mere ibe nne na-ebela chibekwene ka mmụta ajọ chigekwene ka ịmụta ajọ ajọ nwa si ọbụla gba nna bụ mmadụ ebe na-eme n'obodo ọ na-enyere
igbe maka na obi so onye agbana o ji bụrụ si weje n'aka bụrụ onye si na-ekene nsi maka na obi so onye agbana njụwakwa mmadụ ọ batasi n'ebe batasi n'agụkwa anatago njụwakwa mmadụ ya ịbụrụ John Bosco ọ mara akwụkwọ agbacha rizọtụ ịjụ anya ọsike maka na ọ mara masị agbacha rizọtụ obodo kwekọ dekwuru mgbagba nne ya na-ebe mgbagba nne ya na-ebe egwu agbala nse na ise n'ọbịa ka njeda alịrị egbogbo obodo n'oloko na-elu oyi n'olugo mgbe ndị eme mmanwụ ịla nwa mmadụ nwa mmụọ ahịa ije n'okwe sike onye m onye ọ ga-adịle mgbe echi onye m onye ọ ga-adịle njọ ụmụnne m echi ebuka eziokwu echi dị mara ịla nwa ji na-emela ibe anụga nje wele kene anụga nje n'ezi elu gbanje dọla ụwa na-eke oke nwanne ntejabọ urugu nwa ji na-emela ibe gbagagba ebili ga mmụọ ji egwu oyi mụnwa na-ebere na nke ete mụnwere ibe ji egbamụ n'aka ọ dị n'obi esiko esi ego onye abụ ya gwụrụ gbagagba ọ bụ onye ga mụ na agọrọ unu egwu nwanne m Chukwu Emeka ogbe ego onye mụ n'ebo nyawa bụ maịtị ọgwụ nyawa bụ maịtị dibịa nyawa bụ maịtị tọnda ọsịkwa ọgwụ karịa ọgwụ ọbụla ọbala ọra maịtị bịa welu ugo yo oke ngwa na-ekene mi nwanne m Chukwu Emeka nwanwere obi eji eme nwanne ọ nwere odogwu jele mgba na be mmụọ wee gbasịa wee nwude mana ọgbara ọnwa eze mgba maka ibi na nwa eze bụ Chukwu odogwu nwunye mụ n'ebo ọbịa ọgwụ wee gbasịa nwa bụ mgba moluze mgbe o ji kele ụna ndị mmọnwụ wee kee n'ikpo wepụrụ ụba wee bie n'isi wewere ụfọ wee nye n'aka odogwu onye mmụ n'ebo ọdọ ọgwụ nata ọka o ji nata ndị onye Chukwu Emeka maịtị gịnị bụ ụdị ọgwụ nata nwa ọgbọmọbila nwantede osi mụ ga-edokwa ntị n'anya nwa bụ AAA God of Thunder ọgụba ịma solution tempo ọ na alụsị ofu na-enye ego alụsị ofu na-azọ ndụ alụsị ofu na-enye ego onye ogbulogbulu na gbagba ozugbo n'ori akụ ya anya mmụtụ ụtụ enọgo Chukwu melụ maịtị odogwu onye mmụnego ogochukwu na-ekene mi kirikiri star nwaanyị manarịa esi nne bịa welu ugoye anyanwụ ụtụtụ nna ahụ bụ eze nwaanyị nne mmiri osi na mmiri ọnọ na-echuru echu ọgọchukwu eze nwaanyị biko pụla ekele ikenele ma ọ bụ karịa ọgụ onye mbụ n'ebo nwa nwere oge eji eme nwanne tie ọ gbọrọ mụ pila ọ gbọrọ mụ pila onye ntejabọ ogene gị na-emela ọsị m ụmụ delagbo dugwu n'ime dị ọkụ ga-ajụ oyi ịma nwanne tọrọ nwanne ya n'ọkwa n'ụka ọ na-arị anya nri onye ka m Chukwu Emeka nyawa bụ igwe AAA God of Thunder alụsị nna akọrọ unu na onye nwụrụ ya ga-ete afọ onye nwụrụ ya ga-anwụrịrị ọnwụ
emi ogwebi onye mmụ n'ebo odogo jele nwa na be mmụọ oge nwa bịa welu oye odogo gị na onye na-ekwuri ọgwụgwọcha aka wele ọbọ ọdọ adọ ice nyanwa bụ eze ọkụ nwa n'ime nteje abụọ odogwu onye mmụ n'ebo nwati n'oloko na-eluo ọgaranya bụ ọnwụma ya bụ na ewere uke ọgwụ karịa ọgwụ mmụọ ma na meda ewere uke nwati nwake ụgbọego onye mmụ n'ebo mmụọ bila naba mmụọ na n'ụgbaga gba bọ isi etoghite elu naanị ibe anyị lọra na ọmụme n'ọbịata nwanne m jengomele m chukwu emeke eziokwu ochie emeghị ya odogo onye mụ n'ebo daalụ nwa chinamele na-emere ibe nne na-ebe na-emere ibe nne na-ebe lagwa na-emere ibe nne na-ebe lagwa na-emere ibe nne na-ebe chimebona ka mmụta ajọ nwa chigakwene ka mụta ajọ nwa si ọbụleba nnabụ mara ebe na-eme n'obodo ọ na-enyere ụlụ ndị bebe aka maka na ọ bụ eze onye agba na o ji bụrụ si weje na bụrụ onye si a na-ekele nsi manwụ nọ n'ụgbọ ajọ nwa na anụ rive ajọ nwa na anụ rive mara ebe a na-eme n'obodo ọ bata ndị obodo agbaba ọzọ batasị na-agba abatago ọ batasị na-agụ ngwa abatago ndị ọgwa mmadụ mụrụ ya ịmagwa onye ọbịa n'obi ya biko si ya anya na ba ewu efuzọ puku ekwuru ndị ọgwa mmadụ mụrụ ya enwere ocho mbosko ọ mara akwụkwọ agbata rizọtụ ọgba ịjụ onye ọsị gị maka na ọ mara ọmasị agbata rizọtụ ọgba obodo ọgbago degurude ọgwụ ọgbago degurude nwanne m chukwu emege Is your boy, DJ S Shine Best International. Onye lọra n'omume n'ọbịa ga nwanne m melụ maiti chukwu ozi ege mma ọ bụrụ mpila si mụ jebe ụka mụ jebe na nka mma n'ọka akpapa studio si mụ na ọ ga-akwụrụ m ụgwọ ebe ọ dara 1 million ka o ji n'ama aka si mụ dị n'ego m maiti chukwu ma ekwuolu ya bụ na ewere uke maiti mmụọ ma na beda gbaga gbagbo isi na fugo ọ bala ụmụ ụwa nara aka mela akpụkpọ mgbada nwoke ụwa mama oyiye onye ọgbakọrọ ịbụzi ibe chi mere anyị yo ekene gị n'ọnya ya na nwanne ya nwanne m ị ga-eche ogbu ebi onwe ike nga mme oke nwa na-ekene m ekene m ịbachida garụba nna oke nwa na-eso bịa ije bụ onye mmụ n'ebo osili ego nwa ma oyi osili nne ochie gasị bụrụ oye na nsọpụrụ dịrị adịrị osili ego nwa ma oyi oke nwa na ọya mara oge mma n'elu ogbenye onye nteje abụọ oke nwa mgbadike nna ahụ mgbadike na-ekene mi onye ka ego dị na buutu mgbọsị ndị alụbi ya ice abịa mbe ego dị na buutu wekwude mgbadike onye manya jụọ m gịnị ka ị na-ebela kwa bila ọ bụrụ ịmara ọnụ ọ dị na buutu ọ dị na buutu ego dị na buutu
Anybody go Diago, Ajala go Katna, no, I get no one them. My professor Emmanuel Oneke name Emmanuel Mojo Diago. Okay, one at Thailand. Igbo lanye ngwa, Igbo lunde baga bangwa. Isa yo na ige mwiwegu. Anya bezi na bo, beloge na ige mwiwegu. Maka madu lusi olu. Ese tulu onyo, ezo bo nege gori ya. Iwo geje lolea, Manuel Ujukwu osi ege mma. Inugo numo. Wakaba. Sela Odogo, oge nwanne Obiago, anụ nwere obi nwanne m, Odogo onye Obiago. Ya ma be ma prọfesọ, mo weli ibe na ya ochi ike n'ụwa maka ma prọfesọ, onye ma protection, ya na privatization, with a good connection, ịma nwa onye Obiago, oke nwa na Thailand yo, bụ maliri ga-emele nwanne gị. Aliri egwu emo, Emmanuel nwanne m, Emmanuel aliri egwu emo, na bụrụ onye na-eme nwanne, mma gbaka we na mmụọ ịma o. Gbagagwa, ekele ga-enyela emu odogwu n'ivite, oke nwa na anị nteje, akụmaja si ya, edu nwanne m akụmaja. Maja, okay man, they can't me. Chitie, Akobale Matis Coloro, Akobale Matis Coloro, Akobale Majodi, Akobale Matis Coloro, okay, one thing, Akomaja, okay, one, what about ice? Yeah. N'olu mgbe eme mmanwụ Odogo onye nteja Agada igwe God of thunder Mighty n'ime kele mụ Dị nwa Chukwu gosi gị mma Blazing the steel. Bring the heat. What's your muke nesie? Muke neli oke mwana kuzo, Odogo mwa kuzo Anambra. Ono ratukura, oke mwa gawe lutui, oke mwana dekwe nao. Odogo mwa kuzo Anambra. Onyo zunaho, oke mwana ekenemi, mwana mwana dige, tukura. Nyama we get POP. Okay, so now, onye nwanne name nwanne m nọrọ adịghị tukwuru ha ya ma bụ ije POP oke nwa ọ na-alụ POP ọ na-alụkwa alụ ụmụaka chụrụ ha oke nwa na-ekene mi na-alụkwa ya ma bụ holy guy oke nwa nwoke ụlọ na mbara odugo nwere obi eji eme nwanne ọ sị mụ kene sielie ọ sị mụ kene obele nwa ya Junior ọ sị mụ kene sie mụ kene elie Chukwu na-enye ndị be juru ha ụmụ ọkụ ụzọ na mbara oke nwa na-ede mma ọdụgụ n'eli nwa ji na-emeli ibe gbagaba chitie odele odele odele
n'ụlọ mgbe ndị eme mma agbagide ka nna na ahụhụ onye poligalega ebe na ebe na mmalụ ndị poligalega mmụọ poligalega mmụọ poligalega na njem alụ ndị poligalega udude na-ekwolu ego ọzọkwago mmụọ na akụrụba egwe ndị poligalega njem alụ ndị poligalega ụmụaka nteja abụ ọsị ndị yutu nteja abụ ndị poligalega njem alụ ndị poligalega Psalm 54 Ọkọba anyị tụgbe n'ugo n'isi ụbọchị aka wee lọfọ ka malụ ndị poligalega ụmụaka nteja abụ ọ jelụbụlụ na onye nkenke enyi ọ na-ji ikpe enyi ọzọ odogbo onye mụ na-ebo ọdọ nwanne m ọgụ karịa ọgụ ọgụ na-ịgba n'igo nwa bụ onye isi ndị poligalega odogwu iso na ndị poligalega odogwu onye nteja abụ ọgwụ gị na onye na-ekwude ụbọchị aka were ọfọ eze ọgwụ 1 n'oyi na ọma mbara n'Igbo niile ọdọ osi ga-esizi na ọbaba adela akwa ilabalaba abagoyi chukwu emege anyị kwuru na mbụ nyawa bụ mighty dibia nyawa bụ mighty thunder nyawa bụ mighty ọgwụ ọzịbụ ọgwụ karịa ọgwụ ọbụla ọbala ọra mighty bịa welu ugo ga na oke nwa dọba mụ na mmanwụ ọ da-adọ odogwu jele mgba na be mmụọ wee gbasịa wee nwude mana ọgbara ọnwa eze ngwa maka ịdị na nwa eze bụ chukwu ọgaba nyanwa bido God of thunder onye nwụrụ ya ga-anwụ anwụ onye judo ụrala okpukpu n'ama ka m wee na-ekene ka nkenezienu n'elu oke nwa nwụrụ na mmụọ evi emeke gana ịnyere ebe ibe eji ekwe mmọnwụ n'aka oke nwa na-ekene mi emeka ga na-abịa welu onye odogwu onye nteja abụ ya bụ n'isiokwu ugwu be anyị n'ebe nwa ka bụ ụlọ odogwu emeka gana oke nwa na anị nteje odogwu na gana mekusu n'olu oko na-elu oyi ice ịma ibe o chiri n'ọzọ nyawa ka a na-akpọ nna ya elugo nna ogbu ego onwe dị mma oke nwa nwa bụrụ n'isi ofufu n'onigo onye nteja abụ nna ya elugo bụrụ mpila nwa nteja si m ụmụ ụjụ ajụjụ mụjụ ga na YouTube anya ajụjụ jere ekwentị onye nwere ntị ọnụụlọ onu gịnị selesu na ọma mbala gịnị selu nno na mmanụ ajụjụ na-ajụ ebe unu ụmụ nteja abụọ ndị YouTube nteja abụọ gịnị selu nno na mmanụ gịnị selesu na ọma mbala ịnugonu mmụọ ụna nugonu mmụọ adụ nwanne m alụ nwanne ya asụkwanye bụ oyi na ọma mbara ice wasi mmuke n'ezie mmuke n'elu ihe ori akụ ya anyị meze nwanyị nne mmiri ebụdị bụ ụlọ akụ nne mmiri nwanyị mmanarịa ezie nne na-ekele eme emeka gara enanye elugo na-ekele eme wasimoke n'ezi ọhịa ya anamụ ndị ọ na-ekele eme ụgbọego onye nteja abụ ọjịmụgwọ ọcha ka were ọbọ nnamdị nwa ozu ome gbagba ozizila nwụlụ
eziokwu n'olule n'igwe nna elugo oke mmụọ na-ekene mi daalụ ma Chinemere agbọgide ka nna na ahụ Malonde Boligane, Muo Boligane, Malonde Boligane, Muo Boligane, Udu de Bolue, Muo Boligane, Azago Mona Clove, Muo Boligane, Udu de Bolue, Muo Boligane, Azago Mona Clove, Muo Boligane, Sam 54 Bagaba anyị tụbedu polisi o ụbọchị aka were ọfọ ọ ndị yutu nteje abụọ ndị Boligane ndị nwere obi eji eme nwanne ekene m obi dọla obi pounds obi hero obi Dutchmark obi ọra currency oke nwa ndị ike nga mme odogo onye nteja abụ ọ na-elejesi ọ na-atụ ukwu polo ya bụ na me market ebe nwakọ nwere isi ọma nwa nwere oge eji eme nwanne obi nwanne m Chukwu gozie gị mma daalụ n'olu ogo na-elu oyi gbadike Rado Bagaba boys abio anyị na onye na-egbu ode ụbọchị aka nwere ọfọ Bagaba ụmụaka nteje abụọ gịnị selu esu na mma mbala gịnị selu ndụ na mmanụ mgbo ide Blazing the steel. Bring the heat. Kurubo itoku obiangu diegbu na anyị n'ụwa iko egbu na anyị n'ụwa obiangu diegbu na anyị n'ụwa iko egbu na anyị n'ụwa meriment egbu na anyị n'ụwa iko egbu na anyị oriri na ọṅụṅụ egbu na anyị n'ụwa iko egbu na anyị n'ụwa ringo egbu na anyị n'ụwa iko egbu na anyị asị m obiangu egbu na anyị n'ụwa iko egbu na anyị n'ụwa obiangu diegbu na anyị n'ụwa iko egbu na anyị Imanife kene kotu tene n'anya n'azụ ife genye gobiangu rene n'anya n'azụ adime n'anya n'azụ ili ife genye m obiangu le adime n'anya n'iru ili ife genye m obi ụtọ ọ bụrụ ukwu na-enye ego obiangu le ọ bụrụ obi na-enye ego obi ụtọ sewa ọ bụrụ nwa na-eme ego obi rịbọrịbọ bụrụ ka mgbakwa gị ife na-enye m obi aṅụrị egwu na-enye m obi aṅụrị ọ na-enye m ọpị na-eme isi denedene nwa kolokolo na-eme m obi rịbọrịbọ nwa pinọpinọ na-eme m agba nzamzam n'ike ọkwadobelu ụwa nwanne gị na-adọgbu onwe gị ọkwadobelu ụwa nwanne m gị na-esogbu onwe gị obelu ụwa nọ n'ime ijulu n'ime nwa amụrị nawa
ọkwa ntọntọ ụwa ijulu n'ime eri ife gawa uwe gara pọpụ mbọsị ka ijulu n'ime eri ego gawa ịbịa n'ụwa sọtụtụ dị ya eri bịa ụwa gị gakwa njọ webatụta edego webụrụ akpata na-edobe ebele megbuolu gị wetin bige ịgbala akụ irila akụ ịna wetin bige n'ịkọtalụ ji irila ọjị kọlụ omebie nwanne wetin bige n'ịkpachala ego irila ego ịna taa ka mmiri be ndị amaghị ime oge ọmụ nwanne kala ibu ụwa na amaghị ime oge ọmụ nwoke mmebe ụwa n'ịmara oge ọmụ gị chokwu mobeledu amaghị ime oge ọmụ okokonye obeledu amaghị ime oge ọmụ libife nwebe aṅụli na onwere ife dị n'ụwa libife nwebe aṅụli onwere ife ụwa bụ korobo itobu obi aṅụli egwu n'anyị n'ụwa obi aṅụli egwu n'anyị n'ụwa merimendụ egwu n'anyị n'ụwa egwu n'anyị oriri na ọṅụṅụ egwu n'anyị n'ụwa egwu n'anyị oringo egwu n'anyị n'ụwa egwu n'anyị asị m obi aṅụli egwu n'anyị n'ụwa egwu n'anyị obi aṅụli egwu n'anyị n'ụwa egwu n'anyị. Is your boy, DJ S Shine Best International. Okay. Arabu gọọmenti ga-eche iche n'onwe nwanne rapụ kenechi ga-eche iche n'onwe maka ichebe nsogbu ụwa ibulu nsogbu ụwa n'isi dị na ibulu nsogbu ụwa na-agwụ agwụ brother isi problem no dey finish atọ lemanya olili ọṅụṅụ ka nọ for now ntapịa nkwọbịa ka nọ for now oke akụkọ oke mkpesa ahụ ma chọrọ ya for now asị m oke akụkọ oke mkpesa ahụ ma chọrọ ya for now kụkọ na Naịjirịa adịrọ mma arụ ma chọrọ ya for now excuse me 1 minute ka ngwa gị ife alụ ma chọrọ ya for now geni ya device okwu ndụmọdụ arụ ma chọrọ ya for now ichokwu mgbaga na anachi etigo na alụ ma chọrọ ya for now a na-eri a na-aṅụ a na-agawa aka alụ ma ụchọrọ for now ebe ichokwu mobele eju ya ka alụ ma ụchọrọ for now nwa gabịa maka na obi so n'ife alụ ma ụchọrọ for now obi aṅụli na-ebutogo n'ogo ndụ ahụ ka gwa gị na obi aṅụli na-ebutogo n'ogo ndụ ahụ obi aṅụli na chụrụ IDP ọna nwanne m obi aṅụli na-eme ndụ mmadụ oto ogologo ine m obi aṅụli tinye ndị lo na confusion na so korobo itobu obi aṅụli egwu n'anyị n'ụwa obi aṅụli egwu n'anyị n'ụwa merimendụ egwu n'anyị n'ụwa egwu n'anyị oriri na ọṅụṅụ egwu n'anyị n'ụwa egwu n'anyị oringo egwu n'anyị n'ụwa egwu n'anyị asị m obi aṅụli egwu n'anyị n'ụwa obi aṅụli egwu n'anyị n'ụwa egwu n'anyị ọbịa nnarụ nchaji ọbịa ka nchaji ọbịa nnarụ nchaji ọbịa ka nchaji ọbịa nnarụ nchaji ọbịa ka nchaji ọbịa nnarụ nchaji ọbịa kesemia n'eluigwe kesemia n'ụwa kesemia na Yankee kesemia na Naija olili bidoluo na mbụ a ga-erigide ya ruo mgbe ebi nkwụ bidoluo na mbụ a ga-aṅụrịde ya ruo mgbe ebi ọkụ bidoluo na mbụ a ga-esegide ya ruo mgbe ebi ibu nwa bidoluo na mbụ a ga-ekwugide ya ruo mgbe ebi anyị na nwa kwado mgbede jelibife yoyoyoyo ebe anyị na-eli ife echọla okwu n'ụka macha ebe anyị na-alacha ka echọla okwu n'ụka macha bụrụkwa onye okwu n'ụka dakwala anyị n'ụzọ
oluko onye si n'aja ụgbọala anyị ga-abụ enu maka ọkụ mmụọ nsọ ga-adọkwa gị vamvamvam ikwete ọkụ mmụọ nsọ ga-adọkwa gị gwangwangwa n'anya ewego ụmụ ndụ m onye Chukwu kele ụwa ka o jide yọọ ya nna achụba ndị na-achụ m Chukwu kele ụwa sobe ndị na-eso m maka mmeri ga-abụ nke anyị ụdịdị anyị jawele nnaba anyị jawele ise obelekwa niile n'ụwa oge bụbu ụzọpụ onwe ya ise ọtọkọ gema anyị ifikakọ na-abịa ise obu nsi okwu aja gasị na gagaba ọrụ ise onye ifeọma na-enwe igwe amabi ifeọma n'ụwa ise anyị dike n'Igba dasa mmiri ma na-enwe ọcha na so Chukwu kele uwe gata n'ọnụ akọ na anyị maka ya tawago ọnụ kama ego nlacha ga-akọ ego akọ akọ anyị kama ego lingo ga-akọ ego osi ụkọ anyị maka chi anyị ebe anyayọ igbo ọbụla ga-emebi obi aṅụrị ya abịakwana ma anyị kpee anyayọ igbo ọbụla ga-emebi anya ọnọdụ a bụrụbụ ije okwu obi aṅụrị egwu n'anyị n'ụwa biko egwu n'anyị obi aṅụrị egwu n'anyị n'ụwa biko egwu n'anyị n'ụwa merimento egwu n'anyị n'ụwa biko egwu n'anyị oriri n'ọṅụṅụ egwu n'anyị n'ụwa biko egwu n'anyị n'ụwa oringo egwu n'anyị n'ụwa biko egwu n'anyị asị m obi aṅụrị egwu n'anyị n'ụwa biko egwu n'anyị n'ụwa obi aṅụrị egwu n'anyị n'ụwa biko egwu n'anyị kanjadịa ọbịa narụ njadịa ọbịa kanjadịa ọbịa narụ njadịa ọbịa kanjadịa ọbịa narụ njadịa ọbịa kanjadịa ọbịa narụ njadịa bileli mụlanụ keduzi vebe obi ụtọ idesesi dakpakpọ keduzi vebe obi ụtọ idebu mmiri danyụ anyụ chai keduzi vebe obi ụtọ nakwọbitizie wuta pọnta nke iju keduzi vebe obi nwasolu na be mụlalụti fotote na ba iju keduzi vebe obi ụtọ anyị nọ na Twitter nọ n'ilo kwa mbọsị Daily Vessel I know na Twitter nọ n'ilo kwa mbọsị na-akụ na-eme ifesolai na-eme ifesolai ndo korobo ije okwu obi aṅụrị egwu n'anyị n'ụwa biko egwu n'anyị n'ụwa obi aṅụrị egwu n'anyị n'ụwa biko egwu n'anyị n'ụwa merimento egwu n'anyị n'ụwa biko egwu n'anyị oriri n'ọṅụṅụ egwu n'anyị n'ụwa biko egwu n'anyị n'ụwa oringo egwu n'anyị n'ụwa biko egwu n'anyị asị m obi aṅụrị egwu n'anyị n'ụwa biko egwu n'anyị n'ụwa obi aṅụrị egwu n'anyị n'ụwa biko egwu n'anyị chukwu m obelede egwu na gị n'ụwa egwu na gị gwegwu onye obelede egwu na gị n'ụwa egwu na gị ihe ji prodọktụ gị egwu n'anyị n'ụwa egwu na gị gbaba kachacha gị egwu n'anyị n'ụwa ọmaka zigbo ndụ chukwu ekwukokwegwu na gị n'ụwa egwu na gị n'ụwa obi resi egwu na gị n'ụwa egwu na gị n'ụwa Saudi ọbịa egwu na gị n'ụwa chọbachukwu egwu na gị n'ụwa gọzi kanụ egwu na gị n'ụwa egwu na gị n'ụwa jetesika egwu na gị n'ụwa chọbachukwu egwu na gị n'ụwa ọgalafelu mpi egwu na gị n'ụwa tofia egwu na gị n'ụwa ifeọma oge kasị egwu na gị n'ụwa egwu na gị n'ụwa bele nwoke machawa egwu na gị n'ụwa chọbachukwu egwu na gị n'ụwa mama tina sikọnụ egwu na gị n'ụwa tofia egwu na gị n'ụwa itosogbe ka nụrụ m egwu na gị n'ụwa chọbachukwu egwu na gị n'ụwa azụka isi ụkpasiri egwu na gị n'ụwa tofia egwu na gị n'ụwa mmakwulepụ kaka egwu na gị n'ụwa chọbachukwu egwu na gị n'ụwa achọ ịma mbọ mkpesa egwu na gị n'ụwa egwu na gị n'ụwa adekọpụ n'ụka
egwu na gị n'ụwa Jessica Sugar Daddy egwu na gị n'ụwa Yọbaju egwu na gị Edugula Ihori egwu na gị n'ụwa Yọbaju egwu na gị Akọsa nwoke Mozam egwu na gị n'ụwa Ife Yuma Pretty Green egwu na gị n'ụwa Yọbaju egwu na gị Alịgị ma ntutu egwu na gị n'ụwa Tegharịa Chapapụlụ mmiri egwu na gị n'ụwa Yọbaju egwu na gị Akani nwoke bụ ọgwụ egwu na gị n'ụwa Mamuche wickedness egwu na gị n'ụwa Tofia Chukwu mobele dekwe egwu na gị n'ụwa Kwekwe nyobele dekwe egwu na gị n'ụwa Debi Chukwu mobedi feme na mụ n'ụwa Chukwu Chekwaba m Chukwu na ka nwere dịrị Igbo egwu biko Baba m ife mma na agụ ka nwere nye ụmụ nwoke aṅụrị biko Is your boy DJ S Shine Best International. Ndị nna azụ ife mena gị n'ụwa America na Malaysia ife mena gị n'ụwa National Defense Minister Nakwala n'ụgbọ Malaysia ife mena gị Ike Chukwu ma nweta ya na nche dị na mma Igwe nwata ya na chi ya dị na mma Dada Igwe n'ụlọ akwụkwọ ogbe n'ebe Weteta n'ụlọ Ife ọhụrụ n'ime Gị na-emela obodo ọgụ egwukwa na gị Ife Sọnde mọbalụ mọ ga-emesi ọgụ egwu na gị meyọ Nne mezi Obinna Alibaba n'uru m ife mena gị Alimoni Nation Alibugatti Motos Oima Ifundu Bisoko die Ọkụ na-enye ife Ọkụ na-enye ife n'ihi ọma asị ntukwuo ife mena gị Gbachijie Chichi Igba Ịbati Ibade Ọkụ Ugwechike Manuel Nwachimele eze n'obe Sito Tito Maria Igwe na-ezulọla nwanne n'obe Oima Obere nwanne bago mgbe onye eze fọkisi na ife mena nọnge Kajebe ọkịja Jesike Mande Mechebe Eji amagụ n'ọkịja na disko ọla gasị ife mena gị Ugoma na Rolanda ka o nwebe n'aka ọkwa Ife mekwa n'uche na obi UC Chris Oima Emeka Koye dị nwati na-emelụ asị m ife mekwa na gị Ojobiki nwanne m Ojo na-atọ ka ife mena nọnge Eburu na mmanwụ na ịgwana Eburu na mmanwụ na ịgwana Eburu na mmanwụ na ịgwana bago Eburu na mmanwụ na ịgwana na Ọbịa nnarụ nchaji ọbịa kanchaji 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 ọbịa nnarụ nchaji ọbịa